Biamos Osebuluwa Chineke si n'eluigwe zidata ihe gị na-amụke amụke bịa na ndị ogbenye were onyinye nke nchasi obi bịa onye bụ ihe niile dị ndụ bịa nsọ osebuluwa Chineke si n'eluigwe zidata ihe gị na-amụke amụke n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Dịrịkwara gị. Nne na Kristi, anyị agbakọgo ụbọchị tata bụ ụka nke Mmụọ Nsọ. Anyị ji afa dịgụ na Jesu Kristi na-anabata anyị niile, ma ndị n'ebe a ma ndị na-esonye anyị n'ebe dị iche iche, na-agwa anyị na ha na-esonye anyị mgbe niile na Maasị. Anyị na-anabata anyị ncha, na-ayọ amara nke Chineke, ngọzi ya na nchekwaba ya na ndụ anyị oge niile. Ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'icheta na anyị ncha bụ ndị mmehie, wee yọọ mgbaghalụ nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọrọ ụgha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-ayọtara anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị njọ anyị ga, weduru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha enu. N'elu kacha elu, otito dịrị Chi, n'ụwa udo dịrị. Otito dịrị Chi, dị mmadụ. otito dịrị Chineke na-asọ Chukwu. otito dịrị Chineke Anyị too gị. otito dịrị Chineke Anyị kwupụta. otito dịrị Chineke ọma gị. otito dịrị Chineke Anyị sekpụrụ gị. anyị sekpụrụ gị, anyị eto gị ebube, anyị ekele gị n'ihi n'okwu ebube gị, n'ihi otito dịrị Chineke. Otito dịrị Chineke nke eluigwe. otito dịrị Chineke otito dịrị Chineke otito dịrị Chineke otito
Otito dịrị Chineke. na anyị bụ Chukwu. Otito dịrị Chineke. Atụrụ nke Chineke. Otito dịrị Chineke. Nke nna. Otito dịrị Chineke. Onye na-ekpochapụ. Onye Kpochapụ njọ nke ụwa, mere anyị ebere, mere anyị ebere. Onye na-ekpochapụ. Onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị, nara arịrịọ anyị. Otito dịrị Chineke. N'aka nri nna. Otito dịrị Chineke. Onye ebere. Otito dịrị Chineke. Asọgide asọ. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Bụ Jesu Kristi. Otito dịrị Chineke. Aha dị elu. Otito dịrị Chineke. Nyere m nsọ. Nyere m nsọ n'ebube Chukwu na amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke onye nwe anyị, site na amara nke olili nke ụbọchị taa, idoro nzukọ gị nsọ na mba niile na n'ebe niile. Biko mee ka mmụọ nsọ gị bịakwasị ụwa niile. Mgbe ahụ i nyere ụwa ozi ọma gị, ka i mere ka ike nke amara gị pụta ìhè, anyị na-arịọ gị ka i mee ka amara ahụ jupụtakwa ugbu a n'obi nke ndị niile kwerenụ, site na dịgwara anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Amen. Ihe ọgụgụ wetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị Pentikọst lụrụ, ụmụazụ Jesu zukọrọ n'otu ụlọ. Na mberede, oke ụzụ dị ka nke oke ifufe na-efe si ike wee si n'eluigwe jupụta ụlọ ahụ dum ebe ha nọ. Ha wee hụ ihe dị ka ọtụtụ ire ọkụ ka ha na-ekewasa onwe ha, nọkwasasịa n'isi onye ọbụla n'ime ha. Ha niile wee jupụta na mmụọ nsọ, wee malite ikwu okwu n'asụsụ dị iche iche dịka mmụọ nsọ ahụ si nye ha ike
ikwuwa okwu. Na mgbe ahụ ọtụtụ ndị Juu ndị na-atụ egwu Chineke bi na Jerusalem, ndị si na mba niile dị n'okpuru anyanwụ wee bịa. Mgbe ha nụrụ ụzụ a, oke igwe mmadụ wee gbakọọ. Ihe a wee gbagharị n'ihi na onye ọbụla n'ime ha na-anụ ka ndị ozi Jesu Kristi na-ekwu okwu n'asụsụ ala ya. Ibubo wee nwụọ ha niile n'ahụ. O jukwara ha anya, nke mere na ha na-ajụ sị, "Ịnụkwanụ? Ọ bụkwa ndị a na-ekwu okwu bụ ndị Galili? Olee otu anyị niile n'otu n'otu si anụ ihe ha na-ekwu n'asụsụ ala a mụrụ anyị? Anyị si mba dị iche iche wee bịa. E nwere ndị Peshia na ndị Media na ndị Elam na ndị si Mesopotamia, Judia na Kapadosia, na ndị si n'ime Pontus na Asia. E nwekwara ndị si na Frigia na Pamfilia, ndị si Ijipt n'akụkụ Libya nke dị nso na Cyrene, na ndị ọbịa ndị si Rome wee bịa. Ma ndị Juu ma ndị mba ọzọ, ndị a kpọbatara n'okpukpe nke ndị Juu, ndị Krit na ndị Alebia, anyị niile na-anụ ka ha na-ekwu n'asụsụ anyị dị iche iche okwu banyere oke ọrụ niile nke Chineke. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Ka anyị zaa ya. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Ka anyị zaa ya. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ihe ụwa dị ọhụrụ. Ka anyị zaa ya. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Ka anyị zaa ya ọzọ. Onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Biko zidata, onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Mkpụrụ obi m too onye nwe anyị, onye nwe m na Chineke m. N'ezie, ị nweghị atụ. Ị bara ụba n'ọrụ aka dị iche iche. Ọ bụ gị kere ihe jupụtara n'ụwa niile. Biko zidata, onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Ọ bụrụ na
ịnapụ ha ume ndụ ha laa n'iyi bịakwa laghachi ghọọ ntụ. Ọ bụrụ na izitara ha mmụọ nsọ ha ghọọ ihe ekere eke, i wee mee ka ihu ụwa dị ọhụrụ. Biko zidata onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihu ụwa dị ọhụrụ. Ka ebube nke onye nwe anyị dịgide ruo mgbe ebighị ebi. Ka onye nwe anyị ṅụrịa ọṅụ n'ọrụ aka ya. Ka ihe m bụrụ n'abụ dị ya mma n'obi. Aga m aṅụrị ọṅụ n'onye nwe anyị. Biko zidata onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Zidata onye nwe anyị, zidata mmụọ gị, mee ka ihe ụwa dị ọhụrụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Ma ugbu a achọrọ m ka unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'odudu nke mmụọ nsọ nke Chineke nke na-asị na Jesu Kristi bụ onye a bụrụ ọnụ. Ọ dịkwaghị onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwe anyị ma ọ bụghị site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ahụ na-enye ha. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma nke mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu ma bịakwa nwee ọtụtụ akụkụ ahụ, otu ahụ ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu. Ebe ọ bụ na emeela anyị niile mmiri chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ, ma anyị abụ ndị Juu ma ọ bụ ndị Grik, ma anyị ọ bụ ndị ohu ma ọ bụ ndị nwere onwe ha. Emekwana ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke mmụọ nsọ ahụ. Okwu nke Osebro ụwa. Veni Creator Spiritus, mentes tuorum visita, in pleso pena gratia, que tu Christiasti pectora, qui dicebris paracletus,
chasing me, for evil sickness caritas, a spirit that lives on Sheol, to set thee for me moderate, bestera Dei to the Jews, to read the promise Patris, semone dita gruturam, ascende lumen sensibus, in fulem orem cordibus, infirma nostri corporis, virtute fimas perpetii, hostem repellas longius, pacem done protenus, dupore site pravio, vitemus omnes nocium, petesiamum da Patrem, noscamus atque filium, Deus Spiritum, credamus omni tempore, Deo Patris de gloria, et Filioque Antonis, surrecita paralito, in seculorum secula. Amen. Hallelujah. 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 Bịa mmụọ nsọ nọjụọ n'obi ndị kwerenụ, mụnye n'ime ha ọkụ nke ịhụnanya gị. Aleluya, aleluya, Hallelujah, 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 hallelujah. Onye nwe anyị nọnyere ụlọ nọnyekwa gị. ihe ọgụgụ nke a si n'ezi mmadụ nsọ nke Jọn dere. Otito dịrị gị, dị anyị na mgbede nke ụbọchị ụka ahụ bụ ụbọchị mbụ n'ime izu, ụmụazụ Jesu zukọrọ gbochie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya n'akụkụ ya. Ya mere ụmụazụ ya ṅụrịrị ọṅụ
mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sịkwa ha ọzọ, udo dịrị unu, etu nna m si zite m, etu ahụkwa ka m si eziga unu. Mgbe o kwuziri nke a, o kwukwasara ha ume sị ha, naranụ Mmụọ Nsọ. Ọ bụrụ na unu agbaghara mmehie ndị mmadụ, agbagharala onye ahụ. Ọ bụrụkwa na unu ajụ ịgbaghara onye ahụ mmehie ya, agaghị agbaghara ya. Oziọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Amen. Jayama, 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 o kwesịrị inye ya ekele. Jayama, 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 maka na o kwesịrị inye ya ekele. Jayama, onye ọbụla Mmụọ Nsọ na-edu. Jayama, n'ụja Chineke. Jayama, onye ọbụla Mmụọ Nsọ na-edu. Jayama, n'ụja Chineke. Jayama, onye ọbụla Mmụọ Nsọ na-edu ya jaa Chineke mma. Anyị niile bụ ndị Mmụọ Nsọ nke Chineke na-edu. Mmụọ nke Chineke ya ka anyị ji wee gbakọ n'ụbọchị tata, ka anyị wee jaa Chineke anyị mma n'ụbọchị olili nke Mmụọ Nsọ. Olili nke Mmụọ Nsọ. Chukwu Mmụọ Nsọ onye oke ike bịakwasị n'obi ndị kwerenụ, were gracia si n'eluigwe runye n'obi ndị kwerenụ, runye n'ime obi, runye n'ime obi, runye n'ime obi ndị kwerenụ, runye n'obi ndị kwerenụ, amamihe nghọta ndụ, ike ọmụma obi dị asọ, n'onyinye nke egwu nke Chukwu. runye n'ime obi, runye n'ime obi, runye n'ime obi ndị kwerenụ. Onyinye asaa nke Mmụọ Nsọ dịka anyị si gụọ ya na katikizim asaa. Kedụ onyinye asaa nke Mmụọ Nsọ? Anyị si na ha dị asaa: amamihe, nghọta, alụ, ike, ọmụma, obi dị asọ na egwu nke Chukwu. Biko kụpụ ụlọ nwe n'aka. Ọkụnụfụ na katikizim anyị gụrụ oge ụbọchị dị mma oge elewara ọsọ anyị ka na-echeta ya. Ahụpụra na ndị agba ọfụ na-aga ugbu a na ha na-echeta nke ha. Unu na Kristi tata ka a na-erikwa olili maka ọmụmụ nke amụrụ ụka nke Kristi, the birth of the Church of Christ. Maka na site na ọbịa nke Mmụọ Nsọ, ndị ụmụazụ wee kunie, wee buru ya bụ ozi ọma na-atụghị egwu ọbụla, were gaa n'aka ụwa niile. Olili nke Mmụọ Nsọ, ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke Ọrụ Ndị Ozi, na ihe ọgụ nke abụọ gwara anyị ofu onyinye dị mkpa
mmụọ nsọ nwere ọtụtụ onyinye mana enwere nke akọwapụtara n'ụzọ pụche n'ụbọchị taata. Mana tupu anyị abịa na ya bụ onyinye, ihe ọ bụ nke mbụ chetakwara anyị ihe mere na ihe kwuru na akwụkwọ nke Genesis chapter 11 1-9 gbasara the Tower of Babel, etu ndị mmadụ wee chọọ ka ha lụọ ụlọ n'ụlọ eluigwe wee jere Chineke wee sị na ewee mee ka ha hapụzi ịnụ asụsụ ibe ha na-asụ. So onwezi ihe na-anụ ibe ya na-ekwu, ewee mechizi ịrụ ihe ọbụla. Genesis 11:1-9 abịazie na ihe ọ bụ nke ụbọchị atọ, ihe ọ bụ nke mbụ asa anyị na mgbe ndị ụmụazị na-ezi ozi na onye ọbụla ndị si ebe dị iche iche na-anụ ihe a na-ekwu, wee bụrụ onyinye nke ịdịkọ n'otu. Onyinye nke ịdịkọ n'otu bụ onyinye nke mmụọ nsọ, onyinye nke iji ofu obi wee na-eme ihe. Ịdịkọ n'otu ọ ya ka ihe ọgụ nke abụọ na-agwa anyị, were ahụ mmadụ wee mara anyị atụ. Ọ bụ eziokwu na ahụ mmadụ nwere ọtụtụ mana ahụ mmadụ bụ ofu ihe. Ọ bụrụ na ofu akụkụ ahụ mmadụ nwee nsogbu na nke ọzọ na-enwe nsogbu, arụ ndị ọzọ na-enwe nsogbu, o wee bụrụ onyinye nke ịdịkọ n'otu. Ọ bụ iji ofu obi eme ihe mere ndị ụmụazụ ndị nna nna ha n'okwukwe ji wee nwee ike bụrụ ozi ọma anụnwa were gasị ụwa niile, o wee lutela anyị n'oge nke anyị. Ajụjụ anyị wee bụrụzie, kedu mba anyị na-agba iji ofu mmụọ na ofu obi were na-eme ihe n'elu ụwa? Kee maka ezinụlọ anyị. O nwere anyị na ezinụlọ jikọrọ obi ọnụ wee na-eme ihe, ezinụlọ ahụ ga na-aga n'iru na-eme ọfụma. Iji ofu obi eme ihe, unity. Ịdị n'otu bụ ike, ịdị n'otu bụ mmalite ịhụnanya. A na-ekwukwa nke a, ịdị n'otu na kọmuniti anyị nụnwa. Ọ dị mkpa dịsi ike ka anyị ji ofu obi wee na-eme ihe. Ana m echere oge ụfọdụ na-asị, ọ bụrụ na ndị niile bụ ndị si n'ala Igbo Catholics nọ n'okirikiri ebe anyị nọ na Los Angeles, ọ bụrụ na ha nwee ike na-abịa ebe a, anyị wee nwee ofu ụlọ ụka ndị Igbo ebe a, anyị gbakọ n'ọnụ na-enweghị, anyị ga-wee force reckon with, n'agbanyeghị na anyị na-anwe oke anyị ugbu a, mana ọ na ndị niile na-ebe Katọlik bịakọ ọnụ ebe a, ịma na ọ ga-adị egwu. Uchetakwa mgbe anyị mere capital campaign, n'agbanyeghị na anyị asịkere na anyị enweghị nọmba nnukwu, mana anyị small but mighty. Afọ ka anyị si wee gbaa ndị nke nọ mgbe ahụ na Archdiocese. Isi ofu obi because na anyị jikọrọ obi ọnụ, iji ofu obi na ofu mmụọ wee na-eme ihe. Anyị nwere society dị iche iche ebe a, nwee ministry dị iche iche. Ọ dị mkpa dịsi ike ka anyị ji ofu obi wee na-aga, wee na-enye ndị nọ n'isi nkwado, na-enye ha nkwado ndị nọ n'isi, mana ndị nne, mana ndị nna, mana ndị charism, mana ndị knights, ndị legion, ndị ọbụla otu niile. Anyị na-enye ndị nọ n'isi ezigbo nkwado ka ihe wee na-aga n'iru. Anyị na-ekene anyị niile maka mba anyị na-agba. Onyinye nke mmụọ nsọ na-echetala anyị ya bụ onye nke ịdịkọ n'otu. Ọ na mmụọ nsọ bụ ezigbo mmụọ, the good spirit, mmụọ nke Chineke, mmụọ nke Chineke. Eke ga-asị onye ọbụla mmụọ nsọ na-edu, mmụọ nke Chineke. Ọ bụ na mmadụ na-eme omume, ị na-eme omume onye ahụ na-eme anya, omume onye nwa na-eme ọ bụ omume nke nwa nke Chineke. Mmụọ nke Chineke ọ na-edu onye nwa ka ọ bụ mmụọ nke ọzọ na-edu ya?
mmụọ nsọ bụkwazi ya na-akparịta anyị n'okwukwe, the fire of the spirit. Onye ka eji wee yiri akwara acha ọbara ọbara taa, akwa red, ka ya nwere mmụọ nsọ mụnye n'ime anyị ọkụ nke ịfụnanya, anyị ọkụ nke okwukwe na-achawapụta oge niile, ka mmụọ nke Chineke wee na-agbaziri anyị, wee na-enye anyị ife na-agbaziri anyị. Ọkwa na-abịa ekpere anyị ụmụnne na Kristi n'ụbọchị taata, anyị na-enye olili nke mmụọ nsọ, ka ya nwebụ mmụọ nsọ na-edu anyị, ka anyị nwee ike inwe ofu obi na ofu mmụọ n'ime ịfụnanya na n'ime nke Chineke site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe, ya ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ ragoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m na nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. ụmụnne na Kristi, anyị agbakọgo dị ka ụmụ nke Chineke, ndị mmụọ nsọ na-edu, ndị ezigbo mmụọ na-edu. Nwana ka anyị kọsa Chineke mba anyị gaa. maka ụka nke Chineke gbasara n'ụwa niile, ka ndakwasị nke mmụọ nsọ nye ha ndụ ọhụrụ na ike, iji were na-ezisa ozi ọma Chineke n'akụkụ ụwa niile. Anyị arịọ gị, dị nwe anyị, maka ndị ọchịchị obodo, ka ha nọgidesi ike n'ịgba mbọ maka ịkwụsị agha n'etiti obodo dị iche iche, ma kwadokwa udo tọrọ atọ n'etiti ndị ha na-achị. Anyị arịọ gị, dị nwe anyị, maka ndị ọrụ nchedo nke obodo dị iche iche, ka ha nweta nchedo Chineke na nsogbu ọbụla na agamnihu n'ọrụ ichekwa obodo. Anyị arịọ gị, dị nwe anyị, maka anyị niile bụ ndị kwere na Chineke, ka anyị na-ewepụta ohere n'ime obi anyị iji were na-anụ ma na-eso onu na nduzi nke mmụọ nsọ na ndụ anyị niile site na nzukọ na nkuzi nke nzukọ. Anyị arịọ gị, dị nwe anyị, maka ndị niile emere mmiri chukwu na ndị etere mmanụ nke confirmation, ka okwukwe ha na Chineke bawanye, iji wee mịta ezigbo mkpụrụ na ndụ ha
n'akụkụ ụwa niile, anyị arịọ gị dị nwere anyị dị nwere anyị n'ụlọ ahịhịa anyị, maka ndị nke anyị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ n'ụbọchị tata, ka Chineke mere ha ebere ma nabata mkpụrụ obi ha na ndokwa. Anyị arịọ gị dị nwere anyị. ebe n'ime obi ka anyị ọsịsọ Chineke mba anyị ndị ọzọ gaa, ka anyị cheta anyị niile ndị nọ na ihe nsogbu nke a maọbụ nke ọzọ, n'ihi na nwere onye zuru oke, kama ka anyị yọọ maka ọgwụgwọ nsọ nke Chineke n'isi ndị niile arụ adọrọ n'etiti anyị, ma n'ebe a ma n'ụlọ ndị parish anyị dị iche iche. Anyị yọọ mgbaziri nke Chineke na ike nke mmụọ nsọ n'isi anyị ncha. Chineke dike niile na-afụ ụmụ ya n'anya, anyị bụ ụmụ gị, site na nkwalite nke mmụọ nsọ ezukọgo n'ụlọ nsọ gị n'ụbọchị tata, ka anyị wee fee gị ofufe, wee bulie afa gị elu, na anyị na-ayọ ngọzi gị n'isi anyị ncha, nchekwaba gị na mgbaziri oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Oge onyinye. Amen. Amen. Mmụọ nsọ si n'eluigwe bịa, bịa bịa bịa, mmụọ nsọ si n'eluigwe bịa, bịa nyere anyị aka. Si n'eluigwe bịa, bịa bịa bịa, mmụọ nsọ si n'eluigwe bịa, bịa nyere anyị aka. Mmụọ nsọ si n'eluigwe bịa, ezi ndị Igbo bịa n'ụwa. Mmụọ nsọ si n'eluigwe bịa, bịa nyere anyị aka. Bịa bịa, mmụọ nsọ si n'eluigwe bịa, Bịa nyere anyị aka. ezi nduru nke si n'igwe bịa n'ụwa anyị na-ayọ. Si n'eluigwe bịa, bịa nyere anyị aka. Si n'eluigwe bịa. Bịa bịa bịa, mmụọ nsọ si n'eluigwe bịa, bịa nyere anyị aka. Nduru si n'eluigwe bịa, bịa n'ụwa nyere anyị aka. Mmụọ nsọ si n'eluigwe bịa, bịa nyere anyị aka. Nsọ si n'eluigwe bịa. Bịa bịa bịa. Nsọ si n'eluigwe bịa. Bịa nyere anyị aka. Nduru nke eluigwe, mmụọ nsọ Chineke si n'eluigwe wụsa anyị amara gị, anyị bụrụ ndị ụwa ọma. Nduru nke eluigwe. Mmụọ nsọ Chineke si n'eluigwe wụsa anyị amara gị, anyị bụrụ ndị ụwa ọma. Nduru nke na-enye ike, onye na-enye ume, si n'eluigwe wụsa amara gị, ka anyị bụrụ ndị ụwa ọma. Nduru nke eluigwe. Mmụọ nsọ Chineke si n'eluigwe wụsa amara gị, anyị bụrụ ndị ọkwa ịma na ịwụsa amara gị, anyị bụrụ ndị ụwa ọma. Ịwụsa amara gị, ọkwa ịma na ịwụsa amara gị, bụrụ ndị ịwụsa amara gị, ịwụsa onye ya amara, bụrụ ndị ụwa ọma. Ịwụsa amara gị, nduru nke eluigwe, mmụọ nsọ Chineke si n'eluigwe wụsa amara gị, anyị bụrụ ndị ụwa ọma. Nduru nke eluigwe si n'eluigwe wụsa amara gị, anyị bụrụ ndị ụwa ọma. Nduru nke na-enye ike, onye na-enye ume, si n'eluigwe wụsa amara gị, anyị bụrụ ndị ụwa ọma. Nduru nke eluigwe. Mmụọ nsọ Chineke si n'eluigwe
ịwụsa amamara gị anyị bụrụ ndị ọkwa ịma na ịwụsa amamara gị ịwụsa amamara gị na anyị bụrụ ndị ọkwa ịma na ịwụsa amamara gị ọkwa ịma na ịwụsa amamara gị o nwere ihe mere ma m ji asị ya nara ekele o nwere ihe mere ma m ji asị ya nara ekele Chinuo nara ekele o nwere ihe mere ma m ji asị ya riwe otito o nwere ihe mere ma m ji asị ya nara ekele ọkpara Chukwu asị ya nara ekele o nwere ọlụrụ ma ndị asị ya riwe otito o nwekwara ọrịa gwara ma ndị asị ya nara ekele o nwekwara ihe mere ma ndị asị ya nara ekele Chinuo Chinuo o nwere ihe mere ma ndị asị ya nara ekele ndị ime ozi na-ekwe ukwe ofufe ofufe ahụ si n'aka onye wepụta oge ga-eru mgbe anyị ga-agba alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu ndị ime ozi na-ekwe ukwe ofufe ofufe ahụ si n'aka onye wepụta oge ga-eru mgbe anyị ga-agba alaeze gburugburu alaeze gburugburu alaeze gburugburu alaeze onye ahụ mere m eze m ga-eme ya onye ahụ mere m eze m ga-eme ya Chioma ahụ tụrụ n'ugo m ga-eme ya Chioma ahụ mere m eze m ga-eme ya onye ahụ mere m ụma m ga-eme ya onye ahụ nyere m ndụ m ga-eme ya bịa n'ime ya bịa n'ime ya bịa n'ume ya bịa n'ume ya soro mme ya eze soro mme ya eze soro mme ya soro mme ya soro mme ya eze mee eze mee eze mee ya Chioma ahụ mere m eze m ga-eme ya Chioma ahụ mere m eze m ga-eme ya Chioma ahụ tụrụ m ugo m ga-eti ya Chioma ahụ mere m eze m ga-eme ya soro mme ya soro mme ya eze soro mme ya soro mme ya eze soro mme ya ome ya ome ya eze soro mme ya mee ya ọ ga-ya ka mmanụ ikele Chineke onye ahụ mere ndụ fọrọ m ọ gaghị eme m n'ọnụ ikele Chineke onye ahụ mere ndụ fọrọ m ọ gaghị eme m n'ọnụ ikele ọbasi igwe Chioma ahụ mere ndụ fọrọ m ọ gaghị eme m n'ọnụ ikele Chineke onye ahụ mere ndụ fọrọ m ọ gaghị ezi nwanne m ọ ga-eme gị n'ọnụ ezi nwanne m ọ ga-eme unu n'ọnụ ụmụ Chukwu ọ ga-eme
ndụ fọrọ m ọ gaghị eme m n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ ike na Chineke onye mere ndụ fọrọ m ọ gaghị eme m n'ọnụ ọ gaghị ekwu m n'ọnụ ikele Chimara obi m o mere ndụ fọrọ m ọ gaghị eme m n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ ikele Chineke onye ahụ mere ndụ fọrọ m ọ gaghị eme ezi nwanne m ọ ga-eme gị n'ọnụ ọ gaghị eme m n'ọnụ nwa Alaeze ọ ga-eme gị n'ọnụ ọ gaghị eme ihe ọnụ ụmụ Chukwu ọ ga-eme unu n'ọnụ ọ gaghị eme anyị n'ọnụ onye ọma m onye ọma n'igwe onye ọma m onye ọma onye ọma m onye ọma onye ọma onye ọma onye ọma m onye ọma n'igwe onye ọma m onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma ebube mbara igwe aga iwe onye ọma m onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma aja dị nsọ aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-achụ Chukwu anyị ekele gị maka afọ ọma gị Chukwu biko nara ya nara ụmụ gị gọzie gabanụ mụ na nkaja anyị na-achụbụrụ ị ga-amasị Chukwu na jike niile nara anọ onye nwe anyị nara aja nke a n'aka gị maka otuto na ebube afa gị maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ amen. Chineke pụrụ ime ihe niile biko nye anyị amara ahụ nwa gị kwere anyị na nkwa ka Chukwu mmụọ nsọ wee nye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara aja misa wee gbuokwuola anyị ihe niile bụ eziokwu site na Kristi onye nwe anyị. amen. Onye nwe anyị nọnyela ụnụ nọnyekwara gị welite n'obi enu anyị ewelite obi anyị elu n'ebe dị nwa anyị nọ ka anyị nye ndị nwere Chukwu anyị ekene. o kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi O kwesịrị eze bụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile onadị nsọ Chineke jike niile ndị ụwa tụ ụwa site na Kristi dị nwa anyị onye lagolu n'eluigwe kacha elu wee nọdụ n'aka nri gị wee bịa n'ụbọchị taa zitere ụmụ ya ndị o so n'ụwa wee ghọta mmụọ nsọ nke o kwere ha na nkwa n'ihi nke a ka akụkụ ụwa niile ji wee jupụta n'aṅụrị nke na-enwere ube. Igwe ndị mma dike nke eluigwe na-ekwukwa otito oge niile na-asị nsọ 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 sabọlọ ụwa nsọ nsọ igwe ndị agha nsọ nsọ ebube gị nsọ nsọ pụtara nsọ nsọ eluigwe na ala nsọ nsọ Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu
Hosanna, nsọ, nsọ, nsọ. Hosanna, Nsọ, nsọ, nsọ. onye nwanyị. Nsọ, nsọ, nsọ. Onye nwanyị. Nsọ, nsọ, nsọ. Hosanna, N'elu kasị elu, Hosanna, n'elu kasị elu. Hosanna, nsọ, nsọ, nsọ. Hosanna, nsọ, nsọ, nsọ. na ịdị nsọ ezi ụsọ gị na-eri ihe dum nsọ, anyị na ya ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edinye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee n'alụ wee laa achịcha, nye gị ekele na otito, na nwa ya nye ya ụmụazụ ya sị, nara m nke a rie unu niile, ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Ọ bụkwa etu ahụ ka o si mee mgbe adịcha nne anya sị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, nara m nke a ṅụọ unu niile, ka bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka ewee gbaalụ njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. anyị na-ekwupụta ọnwụ gị, Ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee lụọ mgbe ị ga-abịa ọzọ. Na ncheta nke ọnwụ na-ebitere ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-ayọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ, na-acheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Jose, na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ onye nwere anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro ejimara dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ di ya, ndị apọstụl, Yuhire dị nsọ na ndị nsọ gị niile, dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile, nsọpụrụ na oto niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna, ka anyị were ekpere nọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịla afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefe anyị dị ka anyị si gbaghara ndị mefere anyị, ekwela ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị na ya gị ose bụ n'ajọ ihe niile, biko were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe ebe. Onye nwe anyị Jesu Kristi, gwa ndị apọstụl gị, udo ka na hapụrụ n'udo nke nkwa na-enye ụnụ, edekwana ya na nje anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị, nye ya udo na edekwa n'otu mgbe niile, uche gị sịrị chọọ, gị bụ ịdị ndụ na-achị ebe. Amen. Udo nke ose bụ adịrị unu mgbe niile. Dịkwara gị. Feele nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịfụnanya Kristi. Amen. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. nwa atụrụ nke Chineke,
atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọlụ na olili nke nwa atụrụ Chineke. dị nwenụ m, etosiro m ka ịbata n'ime ụlọ m, ma kwuru asọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ na ọbara aka chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Amen. I enwe 2 communion stations, one at my right, the other one at my left. I enwe line na left, nwee line na right, ka anyị soro ihe ndị ushers ga-agwa anyị. Amen. Mmụọ nsọ nke si n'igwe nọrọ olu anyị, onye ntasi obi nọrọ olu anyị, bịa n'ndụ ọrụ nke igwe, wụsa amara gị n'obi ụlọ gị, mekwa ka ha bụrụ ebe obibi gị, ka anyị wezipụta n'ime ndụ anyị na anyị bụ ụmụ nke Chukwu n'ihi na ọ bụ onye n'ike, onye ebere, onye obiọma, o jupụtakwara n'ịhụnanya. Ka anyị pụtara for communion, ka anyị pụtara for communion, aka nri aka ekpe, ka anyị pụtara ozugbo. Chukwu mmụọ nsọ onye okike, bịakwasị n'obi ndị kwelu, welu gracias n'eluigwe, runye n'obi ndị kwelu, runye n'ime obi, runye n'ime obi, runye n'ime obi ndị kwelu, runye n'ime obi, runye n'ime obi, runye n'ime obi ndị kwelu. ebe onye nkasi obi ya na onyinye ọtụtụ kenyere ndụ n'ịhụnanya n'ihe n'ụtọ obi mmadụ, runye n'ime obi, runye n'ime obi,
Spirit of the Spirit of God in the bringer of morning, fill the air, bring it to birth and blow. Blow till I will, on the breath of the Spirit, blow it in me. Blow till I will, on the breath of the Spirit, blow it in me. down in the meadows, the willows are crying, hearing the light of our holy prayer. Spirit of God, in the wheels are undying, fill the earth, bring it to birth and blow. your will. Blow, blow, blow till I bear, by the breath of thy Spirit, blowing in me. Blow, Blow till I reach on the breath of the Spirit, blow it in me. come, Holy Ghost, Reactor come from thine great heavenly throne. Come take possession of the soul and make them all thy own. thou And told the Paraclete was gift of God right time. The living Spirit, living breath, sweet ocean and true love. come, Come, Holy Ghost, Creator, come from thy bright heavenly throne. Come take possession of our soul and make them more thy own. ka anyị ya ịyọ. Onyenwe anyị, biko wele olili nsọ nke anyị nnatalụ nye anyị agamnihu, ka anyị wee na-enwe ịnụ ọkụ nke mmụọ nsọ ahụ ihukwasara ndị ụmụazụ gị n'ụzọ pụrụ nnukwu iche site na Kristi Onyenwe anyị. Amen. anyị nwere obere ọkụ onemone nke izi anyị na-elotere anyị niile na ụlọ ụka anyị parish anyị St. Eugene
emepego and anyị na-aka ụka etu anyị si akazi ya. Ọ bụ eziokwu na anyị na-aka ya n'ilo, mana ihe ọbụla anyị na-eme anyị gbara mbọ hụ na anyị na-eme ihe. Ndị ọbụla chọrọ ịgba akwụkwọ, ime baptizim, ịchọkwana ịhụ fada, ịkpọ rapụ ozi. Ihe ọbụla ị chọrọ parish na-eme ebe ọbụla, kpọọ parish anyị, a ga-akọwara gị etu eyi esi were mee. Abịakwa n'ụka ebe a anyị na-aka ụka ụbọchị ụka, offertory procession, thanksgiving, nke ọbụla ị chọrọ ime, ihe emekwa ya etu anyị si eme mgbe anyị nọ n'ime ụlọ ụka. Ọ bụ gụnwa ka ọ dị alụ, maka o nwere ndị ka na-ekwu na ha amaghị na anyị emepene, na ya amaghị na anyị nwere ike ije offertory procession, na ha amaghị na a na-ebupụta basket ya ewere aka ya bịa tụnye. Anyị na-eme ha ncha. Ọ bụrụ na gị amaghị, ejiwa ese. Parish anyị emepego. Ọ bụ eziokwu na anyị ababeghị ụlọ ụka, ọtụtụ ndị ababeghị ụlọ ụka, ma anyị na-aka ụka ọfụma. Anyị na-enyekwu Chineke ekene n'ụzọ pụrụ iche, maka na asa anyị ji egowe ihe. Vitamin D anyị nwetara taata, ọ dọrọ nke anyị chọọ ya egote nwunye. Anyị ekene Chineke maka ya, nọ nnukwu onyinye ka anyị kụpụrụ Chineke aka. Ndị kwere nkwa dị iche iche ma capital campaign ma together in mission emejupụtaghị ihe. Biko anyị na-ayọ ndị dị etu a ka ha gbaa mbọ mejupụtakwu ya. Ndị chọkwara akwata nsị, ha mee ka ịma ike bodo mmalụ. Ofu onye otu anyị, Obi Ọkọlue amara m nọ nso, kedu ebe anyị afụ nwanne ya nwanyị Agata Nonye, nwanne ya nwanyị rapụ na Nigeria. Ka anyị lote Obi Ọkọlue, ka anyị jelue ka anyị si eje lote nwanne ya nwanyị na ekpere. Anyị malụ ka anyị si eme, ka anyị kpọlutele ya. Obi pụtanụ ka afụ gị anya. Ndị amara onye bụ Obi Ọkọlue na-enwe ikolobịa na-enye, ọ bụ ya ka nwanne ya nwaanyị rapụ. Daalụ nna, daalụ, daalụ. Nke ọzọ bụ mmasị na ọ bụ nwaanyị ofu onye otu anyị kwa ezinụlọ ha, anyị ncha na-akarịta ụka ebe a. Anyị maalụ Nick Udoje, ndị maala afọ otutie ma afọ eji mali ya bụ social. Ndị bụ Udoje abụrụ ndị a na-achọ achọ ebe a, ha riri nne. Nwa ya nwaanyị bụ Amara. Anyị lote ezinụlọ a, nwunye Nick mama ụmụaka anụ arapụ n'ebe ara ịtọ gara aga, mana Thursday anụnwa ka nke bụ Amara nwere accident were nwụọ ozigbo ebe anwa na junction of etunsi wee ghọta Western and Imperial. Ọ nwụrụ at the spot. Anyị maalụ nwanne ya Junior, ndị young adult, unu maalụ ya onye otu unu makwuru nwanne ya nwaanyị Ekene, ndị young adult, onye ndị otu unu. So o metụtara anyị niile. Nna ya ekwubeghị okwu, ikwu okwu fịara ya arụ. So bikonu, anyị maalụ ka anyị si emekwọ, ka anyị kpọọ, ka anyị jelue, ka anyị belue n'ụzọ abụ n'ụzọ. Amara Udoje nwụrụ na accident last Thursday na Los Angeles ebe a. Agbasa ụka, ezinụlọ Amadiegwu si na ha nwere refreshments a ga-enye anyị. Saa agbasa ka anyị fụ ha.
mana ihe m gwara ya bụ sulote na ihe gbasara trash onye mechaa ibute iburu nawa ọ bụrụ na ebe a rie ya gbaa mbọ hụ na ihe niile gara na trash bin biko. anyị were oghere a wee na-ekene ndị niile na-enye aka n'ụzọ dị iche iche n'ebe anụnwa, were na-ekenekwa ụkọchukwu anyị Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. ụmụnne na Kristi, ka anyị kwụsị n'ọtọ. Anyị na-ekele Chineke anyị maka ụbọchị ọma nke taata, nke ọ bụ ya nwe na onwe ya dobelu. wee na-ekelekwazi anyị niile bụ ndị nwere ike wee pụta, ekelekwazi ndị n'ebe dị iche iche wee sonyere anyị. Anyị na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba ya oge nche na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyelu ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Ekene dịrị Chukwu. Biko ihe gbasara oche nyere na anyị aka ịmara oche ịnọ, gbaa mbọ hụ na ibuchigara ya azụ. Daalụ. Ọgọziwo m Mesaya si n'ọgọziwo m ebighị ebi. Mesaya si n'ọgọziwo m. Onye iro na-agba ụja, Mesaya si n'ọgọziwo m ebighị ebi. Mesaya si n'ọgọziwo m. Ezi Chinule agaziri m aga, Chinule agaziri, ezi Chinule agaziri m aga, Chinule agaziri m aga, Chinule agaziri m aga, Chinule agaziri m agazi. Anyị na-enye onye bi n'igwe ekele, anyị na-asị Chineke mgbe ochie mma mma imela. Anyị na-enye onye bi n'igwe ekele, anyị na-asị Chineke mgbe ochie mma mma, si ya mma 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 mma, si ya mma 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 mma.